ndewono onye ndewono aha bụ maazị CMS nda akọ maazị akasu bụ afọ m otu aka ọ dị n'ụbọchị nketa anyị na-wetara Igbo CNN anyị nọ n'ime ọhịa inside the forest deep very very deep inside the forest na-wetara n'akọ nketa gbagazienụ ntị ma nụ n'isiokwu anyị onye ụkọchukwu a na-akpọ Odimejeje aka Ndabosa the lion himself etiela mkpu baa mba ebe ndị dibịa ọdịnala nọ mgbe a na-agba ya ajụjụ ọnụ ọ sịrị na ihe ndị dibịa na-enweghị iwe na-enweghị ike dị na dibịa na ndị dibịa bụ ndị ori ndị ama na ndị nzuzu ọ gara n'ihu kwuo na ndị dibịa na-anakpọsị ụmụ mmadụ ihe ha nwere dịka ọkụkọ ji na ewu wee na-esi gịnị chicken pepper soup Ọkọdịmba Odimejeje ọ dị egwu Ndabosa the lion himself ka ọ na-agba onwe ya na-ama ndị dibịa aka na-agwa ha na a ga-ebute ozu na-abụ ọkpọgịta ofu ori ekpọlite ofu etọkwara atọ n'obodo ahụ n'otu aka ahụ e mekwara ka anyị mara na ụfọdụ ndị dibịa ekwetago maka asọmpi a ndị dibịa gara n'ihu ịdọ Odimejeje aka na ntị bịa gbakwana ndị akpa obi ya abịa ebe a maka na ha bịa ha ga-emecha niile embesad a na-akpọtara ọha na eze ụmụ okorobịa ka a gaa na beta ọsọ nọ ha nso ka a ga-agba kọpị asọmpi a maka na ọ dị agbagotere na onye ka ya agba aga m agba gị ma over 1.5 ịgba ya 2.5 ya ka mma mba over 1.5 gị ma bara ọ bara agba ya black nene ya aka ụtọ over 1.5 ka m nọnyekwere ka abụ over 1.5 gị ma ya aba kọrọ anyị 1.5 ife anụ ya aba ngwa gezienụ ntị otu nwaanyị nke aha ya bụ aha ibe n'obi maka ma ama aha ya akọrọ otu nwaakịrị yọrọ ụwa kọọ ya eti nka kọrọ pan kọọ ya isi abụ okpu mgbe nleta akụkọ anyị wuchiri ebe ahụ e mere ka mata na nwaanyị akpọrọ nwa SmackDown Undertaker WWE ya nwere ọ chọrọ ikpogbu ya ka ọ nwụọ once ka o gbue ka ọ nwụkwa anwụpụ ọ dịkwa egwu John Cena ihe ka gwụrụ ike mgbe nleta aka na-agba nwaanyị ajụjụ ọnụ ọ sị na ọ ma na o nwere obi ọjọọ mana ọ ma na o ruru nke taa na ọhaneze gbaghara ya na ọ bụ ekwensu na ndị ọrịa tinyere na ụdị nsogbu a na ọ bụrụ na mmadụ akpọkwana m afa n'ife m na-ebere ka ekewa ibu mebu ihe m na-emehụ biko ọhaneze ndị Igbo biko ma akọwara ụlọ otu ya bụ ife si mee anụkọ m na baka ya dị ebe mụ na nwata nwaanyị a nọ na-agbara nwa ncha ebe mụ na Chidimma nọ nke eke ya tụbara n'ọkụ mmụọ the other time ebe mụ na nọ na-emerewe ife nsori mpi a na-adịghị emewe nnukwu gbidigbi nweche nọ tanka fuel dakwara na Ọnịcha ọzọ ịghọtagwo maka ya bụ ife amaghị m nwa agbọghọbịa gburu nwa onye ọzọ pịa ya isi na ị na-apịa ya isi na nsị gị kụgbuo ya kụgbuo nsị gị kụrie ya kụrie iwekwara obi mmadụ asịrị wesi obi ekwensu na-enwekarịzi nwa wee ekwensu nne na-anụkwa onye ekwensu ịmakwara adị kamgbe ihe a mechara nnọọ ma polisi ma amị ma ndị nevi nke na-agbakwamara boys brigade sokwa achụkwu ekwensu ya wee akwa aka gị dị ọcha n'anya aka m dị ọcha aka m dị nnọọ ọcha ihe ngwa gaghị sima na ene onye ahụ ekwensu a na-ekwu mechie n'ọnụ hello na Michael Jackson si na mmiri na-agụ ya n'ọkụ mọ si ya kụgbuo ya gburie ya egburi isi mmiri gụwapụ ya anya nne m na-ekwu okwu nka kpọrọ m ebe a na-akpọ achịkọ m n'ọkụ ga-adị anyị ọ dị ka m ga-abịa ka m ga-mara na ewere ihe na-eme na ebe ajịkọ dị ga-eme owe ebe anyị na-ekwu okwu Odimejeje a na ndị ụmụ dibịa nwune na aka m adịkwa ya aka m adị ama anọkwa na be m mmanụ na be m na-ege ege ọkụ dị ofe ijere ndị were ọkụ kpọọ gị anya isi na gịnị na dị anyị apụ m ka ga nje neta ife na-eme na be m Hey!